A few minutes now, they'll be starting up. A few minutes. Right. Okay. All right, that's one of them. Yes, sir. All right. All right. Ka bụ ndị mmanwụ ụmụaka. Ee. Ndụ ịgọ nọta ha. Ya bụ ndị mmanwụ ụmụaka. Abịala. Ka bịanụ. Agawa. Ọbịa, ya bụ ndị mmanwụ ụmụaka. Ọnụ ụlọ ka anyị taa bụ 26 December 1991. Ọ bụ taa. Ka bụ ndị mmanwụ ịkpọwara ama na abịata o. Ọbịa, abịawala o. Ka mbụ onye a abịala o. Ọ bụ ndị mmanwụ ụmụaka. Taa bụ Disemba 26, 1991. Ọ bụ otu a, ya gawa, ya gawa, ya gawa, ya gawa, ya gawa, ya gawa, ya gawa. Ọbịa. Ọ bụ otu a, ya gawa. Ọbịa nnụma, abịala o. Ya gawa. Ka bụ ndị ụmụnne m, ndị ụmụaka. Ọ bụ otu a, ya gawa n'ihi. Dede jisike o. Ya gawa n'ihi. Ọbịa, ya gawa. Ya gawa. Ya gawa n'ihi. Ka mbụ onye isi wo. Echie o. Unu abịala. Ya gawa. Ọ bụ otu a dede gawa n'ihi. Abịala o. Abịa o, ọ bụ otu a, ọ bụ otu m chọrọ ya. Ọbịa. Ya gawa. Ya gawa. Ọ bụ otu a nna m. Jisike o. Ya gawa. Abịala o. Ya gawa n'ihu. Nke a bụ ndị mmanwụ ụmụaka. Nana. Nene, that is the masquerade. That's like you did at your mama's place. Today it is December 26th. I invited them here to play for me so that you can see it on the TV. You can see them out there dancing in front of Granddaddy's house. That's very interesting. Ya gawa, ọ bụ otu a, ọ bụ otu a.